Captain Nobo. Oh, Sensei, não é por amigo. Oi. So, Iggy, Bukan, anyị na-amara m na ọ bụ otu aka anyị si eme ya kwa ụbọchị Fraịde niile ọ na-agbakwu ma ha elekere ya atọ kpọmkwem kwụọ elekere ya atọ na ọkara ya bata ebe a n'ịkwalite omenala n'ụzọ pụrụ iche dịka m si gwa ụnụ ya na taa ga-apụ iche nke ukwuu maka na eze mmụọ nọ n'obi anyị ewe ka o si dị ihe anyị na-eme ebe ije n'obodo kwalitesịa omenala dịka ndị Igbo si ebi ndụ na gboo ha wee bụrụ ndị obodo ha dị nsọ nke ukwuu. Oge gboo, oge ndị Igbo na-ezere alụ ha anaghị eme alụ ma ọlị, onye ma alụ a na-achọ ya ọsọ ewe ka esi echekwa ụwa na-ekpe ikpe ha. Ya mere anyị ji jee n'ụdị n'ama okwe kpọmkwem. Otu nara anyị na-agba mbọ n'ụmụnna m ọlụ karịrị na ọlụ eze mmụọ otu narị ọ kwesịrị ịbịa ebe a mana emesịa mmụọ na-ejere ya ihe na mmụọ ya na-ejere eji wee sizie n'ọta ka ọ ga-abụ. Ya mere gwa ndị nke gị niile ebe ọbụla ha nọ ha hapịa na akara 9.9 na Solid FM maka na ị ga-amụta ihe pụrụ iche tata. Ewu ihe tụrụ anyị n'anya oge anyị jere n'obi eze mmụọ ya bụ ọzọ mmadụ abụchi ene nwa aga dibịa pụrụ iche dibịa kara aka ọ na-agọ mmụọ na-abụ anyị na-abụ na-ama okwe n'ụdị maka na ọbịa bụ eze mmụọ eke a na-ama okwe n'ime ụdị n'obodo Enugu a ọkwa ya na gbasara ọdịnala karịrị akarị mere ejichie ya ọzọ. Azọrọ m ije mụ na Obiora wee gbuo anyị n'obi ya. Ana m agwa unu gboo na ihe omenala ji dị mma nke ukwuu bụ na omenala abụrụ omenala a na-asị na ọ bụ ofu onye ma ọ bụ onye nke ọzọ were. Ọ bụ omenala ị ga-eme ihe adịrị gị na mma. Omenala na-abụ ndị omenala nyere aka na ọba anaghịere aka ha na-enwe anwụrị eje kene onye mere ha ihe ekenesia dịka dibịa ma ọ bụ onye isi nchụaja ọ naghị eriso ya. Anyị jere n'obi ọzọ mmadụ abụchiene nwa aga a na-ekwu na-enwe ka na-akọgide akụkọ ọ na-akọrọ ya ka ndị mmadụ ji ebe ekene ya n'ọrụ a na-alụ ya. Ebe anyị nọ wee na-ewe anwụrị ọ na-achịpụtara anyị mmanya na-aṅụ mmanya achịtara ndị bịara ikene ya n'ihe ọma ọ na-eme ka a na-akpọ ya oku ya bịaba
a na-akpọ ya nke abịa na-akpọ akpọgide ọsị anyị na na-afụna ka o si adị na a ga-eso ya wee jee n'ebe a na-akpọrọ ya wee jebe wee ruo na obi ebe ndị amaokwe si pụta n'isi obi ha wee bụrụ na ebe a ka anyị fụrụ ihe dị iche bụ ihe a ndị nna nna ha na-emegbuo wee fụ ka ndị mmadụ si ọkwara abịa ka ha si wee bịa ikpe n'ilu arụsị odogwu wee kpebe ikpe mana ihe tọrọ anyị ụtọ maka na m ga-akpabiri ebisi oyi ọkụ maka na anyị ka na-abịa ihe tọrọ ụtọ bụ ka esi mee ya wee nye ndị ahụ ndụmọdụ ka ọ ghara ịbụ na olue asị na atabala ụta ha ekpechaa ikpe a na ha eze mmụọ wee sị ha je chekwa ya eche mara onye chukwu na adị ama ama na ihe mmụọ na-emekwa bụ na ọ na-ekpe ikpe ziri ezi wee dọọ ha aka na ntị si na ebido ihe a onye mere alụ maọbụ onye na-achọ imegide ibe ya na-achọghị ikwu eziokwu na mmụọ bi n'ọlụ na ọ banye n'obi ahụ na ọ na-eji azịza ihe a na ihe ndị ọzọ ka anyị ga na-akọ n'ụbọchị nke taa mana ihe m ji ya na-adị awụrị kpọmkwem bụ na ọkwana ihe a mere na gboo na alụ adịghị ka ọ dị taa ọkwana ihe a mere na gboo na mmadụ na-enweghị ụzọ anaghị agba ogige mmadụ chọọ ịpụ iji gosi na ọnọ ya o were mkpara dochie ọnụ ụzọ ya ọ bụghị maka na ori ga-ezu ya maka na izu ori a na-achọ gị ọsọ ọ bụ ihe ọ ga-eme gị eze mmụọ ekele m gị eze mmụọ kele ndị Igbo eze mmụọ ọzọ mmadụ abụchi ene nwa aga dibịa kara aka agwa m ha n'Igbo dị nkike mil daalụ daalụ nke mbụ bụ na dịka esi eme ya ịbụ eze kara aka ị ga-awagodo ndị Igbo ọjị ịgọrọ ha ọfọ ka anyị baezie n'ihe anyị ji kpọmkwem maka na o kwesịrị ekwesị Igbo bụ Igbo ekene m unu ọmụ bụ eze a na amaokwu ezi na asaa na-elekọta aja na amaokwu bụ eke amaokwu na be nna mba ọzọ n'obodo ide dị oke ahịa ekene m Igbo ugwu kene Igbo ndịda kene Igbo n'aka ali kene ha n'aka ekpe chi nke onye chiri ya zere ise na mbụ ana m ekene ala be nna ala nsi were ya wee bịa bụ ana amaokwe na-ekenekwanụ ndị na-eme ka obodo dị mma ndị igwe ndị nze na ọzọ na-achị ọchịchị kwụwala aka ọtọ na-ekenyekwanụ ekene na-ebugalụ nna m ukwu oke dibe ike njeje mba echeta obi eshie m ike ogbuechu amechi adeke odogwu oke nna m ochie ekene gị mmụọ ọgụba agụrụ Igbo ọkpọ ozu na-akpụ n'oyi achị m n'ebe ị nọ okpe ekene m na-agara gara gị maka na ife na-akwụrụ ife akwụdebe ọ mmadụ na-asị mmadụ pụwa n'ọgbọ na ya nọ n'ụlọ na egwu a na-atụ ha afọ obere ụzọ na ihe a na-eri ha ọba maka na nwanne ya zuru ori na-eji ọkpa agbawa mgbọ ife a na-amaghị n'uwe eze ebe nna ya nọ n'ọgbọ okwu mmụọ nna m ochie ekene gị wee na-asị gị bụrụ ube egede abụjela ọha na omenala amaokwu ezi na asaa ndị na-akwalite omenala na ọdịnala amaokwe ndị si na omenala ama nchiba amaokwe ezi na asaa maka na ofu osisi a na-emewekwa ọcha na mbụ Igbo mmalite omenala Igbo n'ite ọfọ na ikpe ekpere n'ala Igbo ine m anya n'aka were ihe nji a na-akpọ nzu ejikwere m ọjị Igbo gbalị nọ ụzọ na-anọ ọwa eke ọwa orio ọwa abụọ ọwa nkwọ ọwa afịa niile ụbọchị niile izu dị n'ala Igbo izu nke ndị oyibo dị asaa a na-akpa 7 days in a week mana isi nke anyị bụ ndị Igbo dị nọ ọwa eke chọtala orio chọta ahụ chọta nkwọ
nzu ka nji n'aka ihe nji n'aka bụ ihe ndị Igbo na-akpọ nzu ugo achịrị nzu a na-eje ihe iji ihele ugo chara acha ada eri ahụ ada ahụ anya hụrụ ugo ya ọrụ ugo na ana ahụ ugo daa odogwu ugo be na ọjị na abala ọjị mba eze mmụọ eji m nzu ugo aga m atụ ọfọ kpee ekpere ka ọ dịrị onye ukwu mma ka ọ dịrị onye nta mma ana m asị Igbo bụ Igbo nke onye chiri ya zere onye anọ n'ebe ọ nọ ya wotuke n'okpu n'isi ka anyị kpọkuo Chukwu eze kere igwe na ala eyi Chukwu eyi Chineke kere igwe ka ha mmụọ Chineke echecha agwụ ọzọ Chukwu ọgụ bụ echeta obi esi ike ọgụ bụ eze riri ihe wata welu ndụ wee kwụọ ya ụgwọ ya Chukwu ọgụ bụ ikpe asha ọkụkọ ji azụ ụmụ ya Chukwu ọgụ bụ ojide oye m Chukwu na-ekwenụ nza agbakwezi a na amaokwezi na asaa mmụọ bụ mmadụ abụchiene otikpo wee na-ene ga aga na anyị ọma idede amaokwe nza ọgbakwa m aka anọkwa m na Solid FM 100.9 Chukwu ihe anyị bịa bịa ịkọwalụ Igbo bụ Igbo omenala maka na omenala bụ ụka ntị mana anyị si egbe belu ugobelu nke shi na ebe na-ekokwakwa ya nwamba egbegbune nwa mmadụ na nwa mmadụ emegbune nwa mmụọ wee ko nna m ọzọ n'obodo ide ji ogbu ekwu eme mmụọ alụchi na-ebu ajọ mbụbe eji ajọ ụgwọ n'ọrụ ama eke na-achịnata ugwu eji ebu obu n'ọsha ọzọ ogbuo ya alụ mgbe ndị na-asọ ọzọ biko bịakwa bịa wolo nzu na nwaanyị nọkwa n'ọgbọ wee kue ka amaokwu eze nwaanyị bụ n'oke osimiri nwaanyị ka nwaanyị ibi ya ọma mma mma zụrụ arụ ya na n'ebe ejeghị ọlụ adịghị n'ije na ije agaghị iyi ukwu na-evu ogboji ka ihe ma akọ ime ọnụ ọka ovulu ụzọ eze nwaanyị bụ n'oke osimiri bịa na ezu ike amaokwu ndị mụrụ amaokwu ezi na asaa ndị ha amaokwu ezi na asaa wee kọọ mkpume mbadamba ihe na ọghọ yikwa wee kọọ na ugwu ideda na ugwu na-eche owere uke bụ na ege na n'ogbe ọ da na ekwere ike n'obodo Umusunu ya tụọ nzu ojukwu amaọcha ọzọ na-eri ebule aja anụba amaokwu ezi na asaa ndị shiwelu m ana umeze ọzọ egbu aba ọzọ obodo agba bịa wolu nzu ojukwu agụrụ Enugu na isi ana agụ ndị nna m ochie achị na-emeshowa agụ abụọ na ukwu na chikere agụrụ na ụzụ ọzọ nna m ochie na-ewe ekwuru edewuri karịa edere ma ọzọ ahụghị shibekwa bịa nna enu ozu mbụlanụ bịa tụọ nzu ana obodo ụmụanị ka ugbo oke ayịba ana ọjị igweta agụmana na ọjị ụmụ ọhịa ịgwa gị ọzọ akpecha ekpo ogbunu nkwọ shunu bịakwa tụọ nzu n'ụwa unu nọkwa n'ọgbọ achịkwa na akakwa ahụ anụ na-eri eke ya anyị bụ amaokwu ezi na asaa ọdịnala dụbadolgbuo ana obodo ụmụanị ka ụba ana obodo ụmụọma anụwa amagụ ugwu na anụwa amagụ ụwa shunu bịa tụọ ọnụ nzu ọzọ anụ obodo Enugu agụ na Ojukwu agban oke dibịa igwe aja na amaokwu ezi na asa mmeka gbute hụ unu n'ụlọ agha ya tahụ amagbute ha m ngwe madị nke m ji amagbute igwe ndị mmụọ ọgụbago na ite akpọrọ na ọma ọha umeochi ọbịa obodo Ọnịcha amaokwe biko bịanụ tụọ nzu odewe Abaka bịa wolo nzu ndị ihu ụmụ na-eke eke ọga ekwunite adị n'ite echitete na-azụ ogbenye ya amadoli anụdi ọzọ a na-egburu ekwu egburu ogene aga bịa tụọ nzu uke nọbụti bịa tụọ nzu ugwu owere abịarụwa ma abịa ana-abịa bịa tụọ nzu ọkwụrụ m agbodo o jezula obere ego na na-eso obere ego ọya eja ana obodo omeniche ọkpa ike obodo ajari chiabịa tụọ nzu ọwa anụ bụ ụmụ na-eke bụ nneke nke nneke okwe ya ka une ya na abụ m nwata achịnachi nwata sa ha ọsawa ebe ahụ ya ma mmadụ amabụ ụgwọ nwata na anụ ose eze mmụọ nwoke ntị hụ ma bịa ezike aninewe nwankwọ
obodo ukwu ọgbọba na ihe ọya ọmashi obodo ọcha amaji si unu bịa tụọ nzu aja anụ kukwu ebe mbara ha kukwu une ha nnechi ụmụaka obodo eze na osimiri dube ha agadi nwaanyị nọ n'ukwu agba agwụ ọchụcha ọbịa ọzọ ụzọ oke ugwu anụ bụ marụ m ha bịa tụọ nzu anụ na-achị n'ugwu ata biko bịakwanụ bịa wolo nzu na eze anamokwu ezi na asa anọkwa n'ọgbọ obodo ushi ọbịa ma n'uto nside ochie anụ ugwu nzu ochie anụ be eke bịa tụọ nzu ochie anụ ugwu eze ọkwa ndị na-eri ebele biko bịa tụọ nzu anụ be eze agụ ibudo uti na eze agụ bụkwa une eze mmụọ boloshi nọ boloshi agwa m ụnụ na tata ọ bịa wolo nzu ugwu eze m ọwa na ugwu njam eze ogwubudo ana isi ogwu biko ovu anaghị ode ya bịa tụọ nzu aja na-ekukwe ya ka one ya ovu owele ọtị ode na igbo n'ọha ndị agụ anụba akpakwumene nze anụba ejebe ogene anụbe nkam anụbe nnukwu ezike na anụba nsị ka asaa adọ ha bụkwa bịa tụọ nzu na abụkwa m nwata ọkwa bụ eze a na amaokwu ezi anụba nnukwu steeti gbalụ gburugburu anụba igbo bụ igbo anụba eli anụba nnukwu ukwu na mkpa na eze ada na mkpawa ebe ha bụkwa bịa tụọ nzu ana imo steeti bịa tụọ nzu ana anambra bịa tụọ nzu ana abịa bịa tụọ nzu ana ebonyi bịa tụọ nzu ana igbo bụ igbo bịa tụọ nzu nne na nna mụrụ igbo bịa tụọ nzu nli na eli ọfọ igbo bụ igbo bịa tụọ nzu ọkpọ ọfọ nli na ọtọsi nli ha bịa tụọ nzu na abụkwa m nwata chukwu ihe anyị na-ekwu okwu ya bụ okwu ndụ nwoke na ndụ nwaanyị kpata akịrị chie nkọnkọkọta ọzọ ọnwụ nke anyị eritara nke anyị edowe ụtụtụ onye uru ya ekwere ndụ ekwe na ihe eji azụ ndụ na ọdụ ndụ a na-adụ ori okwe ndụ ọdụ nwa ga na-eri okwu iri chukwu anyị na-ekwu okwu ya bụ ọchị ibe ya dịrị onye ọdị ndekwe ọchị ụlọ ya dị ya dịnakwa na ije ka adị ọchị anyị ri onye erikwa ọchị eri na onye erikwa na ije ka eri chukwu ihe nwata na-ahụ ya n'ọtị n'ọkụ bụ ka ọtịtịgharịa nwata kpatakwa echi ya ọgaranya ọ na ya kwachie ya nka chukwu anyị ayọ ndụ ya ahụike ya onye eji azụ ndụ si unu biko na anyị nọkwa n'obe aka unu ekwenekwa agharị anyị ilo karịkwa kwachakwa ilo nwoke kwachafụla osikwa na isi anyị na-awa na aja shewolu nke ya chụọ ya chineke biko dododo bịa mere onye ukwu ihe ọma mere onye nta ihe ọma onye na-achụkwa nke ọ na-achụbiri ihe ọma mekwela oyo onye chịkwa na ya ga-abụ ọkụkọ na-eri une ya ote na ọkụkọ na-eri une ya ote na-ajọgbu owo ya ndị ọba anụ ọcha gbuo pụta oge ụzọ show onye na-egbu ndị bụrụ mma gbuo soro mmadụ jekwa chineke wechefukwala anyị aja na wechefula anyị ha biko anyị unu n'ọchịchị nwa na-achị na Naịjirịa chineke nna anụba igbo bụ igbo igbo bụkwa prezidenti na ọ bụ okwe ihe ọjọọ meke na anyị na anya ma mbụ ohu n'obodo n'ala nna anyị mmadụ ịbụ ohu n'ala nna anyị adịghị okwe mma chineke nna na anụba igbo wepụta nna anyị onye igbo ya bụ prezidenti na Naịjirịa ihe ibu na-abụkwa ihe igbo na-achọ bụla ọchịchọ nke obi ha bụrụ ihe ahụ imekwe igbo adị ndị mma maka na achịrị nwata chọwa nke ya etowe aja ahụ cheta oke igbo aja ahụ na ọnwụ nke ha bụ ha na-achọ chineke ya nna aka unu zọpụtara igbo mere anyị ha na-achọbụrụ ihe dị mma unu emerekwa anyị nke ọjọọ unu emerekwa anyị ka ọ ya elukwa echi anyị akụba anyị ọnwụ nke anyị na-echọtakwa igbo adị ndị mma igbo ewe obi aghịrị be anyị adị ndị mma chineke gọzie onye ukwu gọzie nta gọzie nsọrịda efrem ọha na-akwalite omenala kwalitekwa nsọrịda efrem maka na achị na aka nri kwakwa aka ekpe aka achị na ọ nọ n'ụlọ na ọlụ onye nọ n'ezi na ọlụ onye nọ n'ụlọ biko ha bụkwa aka nri ha egbute ihe ọma ha bụkwa aka ekpe ha egbute ihe ọma steshọn nwa ya amịta ezi mkpụrụ mụta ọmụ ihe ọma na-emere ha aka nri ka ha chetakwara omenala chineke biko echezonekwa ha ọ ma lụ echi achị na steshọn nwa na-ahụ ya ma ọ na-ama ahụ onye melu akụkọ anyị akọkwara steshọn nwa achị mụ na anụm ekwe yo ya bụ akụkọ
steshọn nwa ya eto ise bụrụ ofu steshọn eji ama atụ ise na mba ụwa niile. ise Chukwu biko mee na anyị bụ nwata ayịyọba anyị na-ayọ na ya na-etinye olu gị iwu. ise Chukwu biko bịa na nso gọzie echi gọziela anyị echi gọzie anyị ọpụpụ gọzie ọpụpụ na mbata anyị ise gọzie onye ukwu gọzie onye nta onye kwu ọkwala aka ya ọtọ mana onye chịkwa na ya eri mmadụ ibe ya Chineke nna fere ụzọ ya oyo biko na-ekwenụ nze eke ise na oyo ise na ahụ na nkwọ na agbachi na ọchịchịrị n'ụbọchị anyị gụọ ọkwa ka o si dịla anyị chi eji nchi abọ mana anyị si biko nke onye na-echekwebere ihe ọma ya ma erie nke onye na-echekwebere ajọ onye ya chikwe na ajọ onye ahụ fụta na ajọ onye adịghị mma. Chineke bịa wolo nzu na eke adịa na wolo nzu n'orio wolo na ahụ wolo na nkwọ agbara chi na ọchịchị niile n'ụbọchị niile Igbo bụ Igbo ekenekwe m unu ise. Ọ dị mma agwa mụ na tata ụnafụrụ ka o si dị na eze mmụọ n'onwe ya bụ ọzọ mmadụ abụchi nwa aga ọ bụ ya bụ eze mmụọ eke a na amaokwe. Ọ ga-adịrị gị maka a na-ekwu ya bụ isi afọ kwaba okwu na Solid FM batara ya bụ isi anyị ebe a edemojiri onwe ya ekene gị mmụọ odogwu anụ m onye ya na-araka ogene nsị na onye ama omenala eze a bụ mmụọ eze mmụọ wee na-akpọ ndị nna ya so mbịa ka nsị ka mmeri ego ọjị etu o si wee onye isi bụ onye isi eze mmụọ ọzọ ndị ife ga mana a na-abụ ihe aja ọ dịka ihe ndị mmụọ kedu ihe ị ga-agwara onye isi afọ kwaba okwu na Solid FM? onye isi mma like ịma abalị a na-ayọ edemobi anyị na-ayọ edemobi ihe njujugharịa ya maka na okenye na-ewekwara okwu n'ike ọtapụ ile ya a na-ayọ edemobi Chineke biko ekwuru m mgbe izizi chiri nwata bụ ya kwara ọtị n'ọkụ bụ ka ọtịtịgharịa iya na nwata kpatakwa echi ya ọgaranya nka bụ ọ na-ayọchie ya a na-ayọ edemobi Chineke biko aja anụba amaokwu ezi na asaa anụba mgbudu na-ekut anụba Enugu steeti anụba Igbo bụ Igbo ndị na-eme ihe dị mma a na-ayọ Chukwu ka aka nka ise ezinụlọ ya ga-adị mma ise anya ndị bụ Igbo si na ụkwụtazi anyị aka ihu anyị mma ụkwụtazi anyị aka ihu ya mma ezinụlọ ya ga-amụta ozizo eke mụta orie mụta agwa mụta nkwọ baa ụba n'ọmụmụ baa ụba n'ihe akụ na ihe ewe achịmụ akpa agari ohube ego nwachigbo wepụta anya ụka adịnakwe udo na aghịrị ezinụlọ ya ihe ọbụla bụkwa ihe ilu Chineke na wofukene weta ihe ụzọ achịkwa na ebe ịhụnanya dị ebe ahụ ka m nwere onwe na aga m n'ihu na-adị wetara ịhụnanya na udo na ezinụlọ ahụ ka m nwere onwe na aga m n'ihu wee bịa onye isi ọ ga-adịrị gị na mma onye isi ya gazie onye isi anyị jikwa ọjị ịma na n'omenala Igbo agọbụkwa ọhụụ ma aka ha ọjị ma nọ ọbụ elu ha ihe nji n'aka bụ ọjị Igbo mana mmanwụ be anyị si na ụkwụ ya lashụ agwụgwụ ụkwụ ya lashụ agwụgwụ pụtara na onweghị ebe ekwundere okwu achị na okwu agwụ n'ụwa onwekwe na ebe ekpendere ekpere achị na ekpere ekpelo n'isi mba eji nke mkpere na nzu ọjị wee chi ya dụrụ onye ukwu mma dụrụ onye nta mma ndị ihe ọma na-adịkwa mma ihe ọma mekwela ha ewere m aka watawa ọjị nwa ndị mkpọkụrụ na ndị nna ịkpọkụrụ na-eme ihe ọma bịa were na aka okenye na tenu na-ata n'ukwu na anyị na-ata n'ibe ọ dị mma ụnafụ na nne ya onye isi anyị ekene gị ọ ga-adịrị gị na mma ọ dị m ka onye isi ga-ewere ọjị ruo ụlọ ofe ogbe ọjị onye isi agazie daalụ ọ dị ma anyị nwata ya ọwụ gịnị kemgbe ọjị omenala ọjị ngozi niile ahụ taa ọ ga-elebe ibe niile anyị na-aja anyị ga-ahụ ya bụ ibe ọma ọ dị mma anyị ga-akpapụzi ọsọ ozugbo dịka oge si dị mana ihe m chọrọ ka mee ugbu a bụ ebe ọ bụla ị nọ ugbu a were mkpụsị edemede gị wee were akara ekwentị a maka na ọ ga-abara gị uru gị na eze mmụọ ga-akpa na olue unu ga-ama ihe m ji si na unu na ya ga-akpa
maka na enwe ihe pụrụ iche na-eme n'isi obi amaokwu ya bụ na-eke anị amaokwu ụdị nke dị n'ime Enugu. Akara ekwentị dibịa akara aka ọdịnkike emile eze mmụọ eke anị eze chi anị na-abụ wee na-agụ ha. Akara ekwentị ya bụ 08064619936. O si ebe a pụọ na akpọba ya 08064619936 08068461936 ya bụ 08068461936. Eze mmụọ ka anyị gbapụ ya ọsọ ozugbo ozugbo. Ekwu m na m bịara wee fụ na ndị mmadụ si kọgodoro anyị maka eke anị amaokwe na ihe na-eme ebe a, ka anyị si ebe a wee bido ịma na iji anị na-agba ị na-agụ. Nke ọzọ bụ anyị obodo Idedu na amaokwe, ihe niile abụkwa na amaokwe na ụdị. Ka ọ tụrụ anyị na obere na ihe a niile ka anyị wee ka ndị mmadụ ghọta ihe anyị ji wee sị na ọ dị mkpa na ụfọdụ ndị a na-emegbu emegbu, ndị a na-ara na ha n'ike, ndị na-amaghị ka esi ekpedo okwu, ma ọ bụ na ijighị ego eje na-akpọrọ gị onye ọkaikpe na ihe ndị ọzọ, na-ewe ebe ndị Igbo ji gboo ha ji edozi be ha udo wee na-achị. Ekene gị Chizzy. Ịma na a sị na onye anọrọ ebe nọ wee yi ozi oji ibe ya oshi n'isi ma oshi adị long press. Ịma na nghọtafe bịara bata n'ihe akpọrọ ụka na omenala, mana ka ediri Chineke n'ụmụ okorobịa na ndị youths na-etolite etolite na anyị aghọtago na o nwere ihe nna nna anyị ha hapụrụ anyị eji nwee ike ịmụta anyị wee ike ịzọdowe ụkwụ na wee ike iwe ihe anyị mere inherit, ya bụ ihe nna anyị na anyị ha mere wee tọgbara anyị. Mụnwa bụ eze mmụọ amaokwe, ana m aga ana a na-akpọ ana obodo Idedu oke alụsị, wee na-agọkwa alụsị jikọrọ amaokwe bụ eke amaokwe. Mmụọ na-agbọbọ ofu ihe ka ha na-eme. Mana eke amaokwe dị ka isi obi ebe ndị mana eke amaokwe a bụ isi obi ebe ndị amaokwe niile si wee mee gịnị wee pụta. Amaokwe na ụdị na Enugu ebe a. Amaokwe nọ n'okpuru ọchịchị Uti n'Enugu steeti. Eke amaokwe a ọ bụrụ mụ bụ onye mbụ bụ eze mmụọ ahụ, owogo ndị mechaa ya dịka okoro ahụ owo nta adị ndị nke nagoro anọ, onye nka mgbọrọ afọ ya na owu ya anọrọsikwa ndụ. Abụ m ezigbote onye ụka na Anglican Communion before mgbe m na-ewu ọkpụkpọ oke a, bet ya mere ọkpụkpọ okwu dị n'omenala dịkwa n'ụka. yes, mgbe m na-ewu ọkpụkpọ oke a ọtụtụ ihe mere na ndụ m, ọ bụ onye m ga-akọ ebe a maka taa. Ewe nke m nụrụ eze mmụọ maka na tupu anyị na-eme anyị na-agba ajụjụ na-ewe oge ị na-anọkọtala ahụkọta ụla mmụọ ebupụta gị ị nọ n'ime ọhịa, ị gaghị amazị ka esi banye n'ime ọhịa. Isi na be gị n'ime ahịa eburu gị efu onwe gị n'ime ọhịa. Ihe ka nke ahụ mere, but ọ bụrụ ihe anyị bịara ịkọwa. Ihe anyị bịa bụ ka anyị kọwaa ihe banyere omenala adị na ihe ọdịnala ụlọ ọdịnala bara. Oge m malitere ihe a, ọtụtụ ọnwụnwa bịara, atakatago m afụfụ, nnọkọta mba n'ime ọfịa na ọma izu ụka nọ izu a na-achọ m, nne m na ụmụ a na-achọ m, ọ nakọta isi Chineke anụmakwado ịghọ King Nebukadneza ba n'ime ọfịa. Ma oge m kweta mewe ihe a, ọtụtụ ọnwụnwa dịkwa ya. Ndị ụka kpọrọ onwe ha ndị ụka maka na mara m ka obi ha si wee dị
gwakwara m n'ụzọ pụrụ iche robesiba gị ilo lụsiwe m ilo kpụkwara m jee polis jee ebe dị iche iche na ha ga-eme nke a na ha ga-eme nke ọzọ. Nshi Chineke ọ bụrụ na unu wakpọrọ m oku mmụọ ọdịnala ama oku, ọ bụrụ na unu kpọrọ m oku na ọ bụrụ na m ji aka m pụta na oku unu kpọrọ m wee na tọmentị m, unu ihe m ike imeri ọga maka ndị na-agụ m karịrị m na kedu ihe m gbadoro ụkwụ chọrọ ime maka na ị kwenyere na nke nna gị maka na m kwenyere na m nwere ike ime omenala na nna m. ụmụ okorobịa atazi n'afụfụ na mụ na onwe m na afụfụ a na m atachukwu ka m kwelu na oku ahụ akpọrọ m. Maka na ọtụtụ mmadụ n'ụbọchị taa na a na-akpọ ha oku na omenala ha ma na ọwụ na omenala ha eme gịnị, ha emewe ụka were na-awere ndị mmadụ na m achọrọ ịghọ ụda aghụghọ a maka o nwere ihe ndị oyibo na-akpọ hipokrist, ndị iru abụọ. Ebe ọ bụ na omenala ada akwado ihe ọjọọ ka mee oke na omenala a nụ ihe m na-achọ n'ụka bụ imezi omume. Ebe ọ bụ na ezi omume dịkwa m na omenala na m ga-emewe omenala. Eze mmụọ ịrụtụgo aka n'ebe anyị na-aga na omenala ada akwado ihe ọjọọ mere na ụbọchị anyị bịara na isi obi a na ndị mmadụ si ụmụahịa bụ ikpe ana anyị anụkwara na ndị a na-emegbu na-abụ onye a na-emegbu nwaanyị isi ikpe anara na ya ọ bịa kpesara ana eke ana amaokwu a na ọ na-ejere ya ọgụ na onye edebe aka ya ọcha. Ya bụ na n'ebe ahụ gbakana ihe na-eme ebe ndị ukpe a na-ekpe ebe a na ndị bịagoro maka na ị gosikwara anyị ụlọ ndị were mkpagbu dị iche iche bịara mechaa bịa jiri ụlọ ahụ bịa lụọ Naijiria ya ekene na eke amaokwu a kọtụrụ anyị ụdị ikpe a na-ekpe ebe a. Anyị adịghị ekpe ikpe zoro ezo, anyị adịghị ekpekwe n'ikpe okwu ụgha. Ihe a na-eme ebe ahụ na-atụfughị oge achọbụ iji ofele a wee kene Onowu Vitaris Adeke, Onowu ụzọ Enugu Autonomous Community. Onye ihe ọma na-adị mma, o sokwe na onye mmadụ na-eme ihe ziri ezi si na ọdịnala ga-adị adị na ihe kwụrụ ọtọ na ihe kwụrụ aka ọtọ ka ya ga-akwado n'ama okwu ezi na asaa. Ikpe a na-ekpe n'ebe a na-aja a na-akpa eke amaokwu abụrụ ikpe ụgha, ọ bụrụ ikpe na-ezighị ezi, ya na-emebi ikpe kwụrụ ọtọ, ikpe ji ọfọ ekpe. Anyị chi ikpe ikpe a anyị ebufute ya Igbo na-akpọ ọfọ. Ọfọ bụ the symbol of truth, eziokwu. Iji na eziokwu imetụ aka n'ọfọ, onye na-ejighị eziokwu adịghị bisekwa ọfọ aka. Iji ha eziokwu bisa ọfọ aka, ihe furu iwolo ishiri megịnị furu mmadụ ama fọsụkwana gị megịnị bịa ọfọ aka na a ga-asị kwuo eziokwu. Mgbe ahụ iji si n'ịma nkwụ eziokwu ahụ asị gị si n'ihe anyị na-ekwu nke anyị na-ekwu na wee eziokwu asịghị gị bite n'ọfọ aka si ọfọ a na ọkwa eziokwu ka ị na-ekwu isi ọfọ na eziokwu ọgwụ amasị gị kwuru eziokwu ka asị ọ bụla asị ka ị na-ekwu mgbe ị na-ala ọfọ esobe gị menye gị ihe ọ na-eme onye okwu achị. Ọ bụ na eziokwu mgbe ị na-arụ ọfọ eme gịnị enyeghị ngozi, a na-enye ngozi onye kwuru eziokwu. So na a na-akpọ eke amaokwe maọbụ na-aza n'obodo Idede, ihe anyị na-eme ebe ahụ bụ ịfụ na onye a na-anara ihe ya n'ike. Like ọtụtụ mgbe ọ na-enwe nwaanyị ajada sị na di ya nwụọ, ụmụnna abịa ma ụmụnne abịa, nwaanyị ajada enyeghị anya ọ mụtacha n'olu di ya ụmụazị, nwoke abịa nwee nsogbu maka owere ma mgbe ọnwụ na-abịa ọ nwụọ. Ụmụnne di abịa na ha ga-ewere na ha ga-ewere ụlọ nke a na ha ga-ewe nke ọzọ na ha ga-ewe nke ọzọ, enyeghị anya n'ime ha mgbe nwoke dị ndụ werube n'ime ha tụta tenkobo ma ọ nyere ya aka. Mana mgbe a chọrọ nwoke ma afụ ya abịazila ụmụ nwanne di. Ọtụtụ mgbe n'ụbọchị taa ụfọdụ na-adị ihe anyị na-ekiri na telivishọn, ụfọdụ na-adị zikwuo na ha ga-anụchi nwunye nwanne ha na a ga-ekpuchi ya, ọ bụrụ ihe alụ wee doro. Ọ dị mma ịma na anyị kwube ihe na-eme ebe a chi ga-ejiji ga-abụ, mana ebe anyị na-alụtụ aka bụ egbe ajụjụ njụrụ gị oge anyị bịara ebe a nsị gị na-ewe ndị ụfọdụ ha na mmadụ maọbụ ndị ụfọdụ nọgide asị na ha na-eji atụ mmadụ na alụsị. Onye bịara ebe a
maka na oge nju ga-ajụ anyị si na ihe nke unu bụ ma na alụ kwụsị na ya ka unu na-eme na eke amaokwe na nke unu abụrụ alụ na alụ kwụsị na ndị mmadụ ada aghọtacha ya na alụ kwụsị ahụ ụfọdụ ebe a na-eji ụdị ịkpa na mmụọ ụfọdụ na-asị na ha ga-eje tụ mmadụ na alụsị onye bịa tụọ mmadụ na alụsị a na-abịa atụ mmadụ na alụsị a ejụrụ m ajụjụ n'eziokwu eziokwu ngwa gị na ndị mmadụ na-aghọtafia afọ a na-akpa alụsị ọ bụghị alụ na isi ihe ọbụbụ alụ kwụsị n'obodo n'ọdụgo otego ndị gboo nwere mgbe ọ ga-abụ ihe mekata ihe ọjọọ mekata n'obodo eji ebe ahụ shi aja na alụ megịnị kwụsị onye mekwụkwa alụ dota n'obodo anagịchụwa onye ahụ ndị mmadụ na-eji ebe ahụ awụ iyi na-ewere ka ihe dị eme n'obodo now ihe banyere ịtụ arụsị ịjụrụ m anyị adị atụ mmadụ arụsị kedu ihe a na-eme nọmba 1 ọ bụrụ na o kwudoro mmadụ na ibe ya onye ahụ bịa sị anyị na ihe onye a na-eme ya anyị sị irishon na ihe onye a na-eme gị isi ikwu na ọ na-eme gị na ọ wee eziokwu anyị sị ihe na-ekwa wee eziokwu ị ga-akpọ onye ahụ ka ọ bịa ebe a ka adụ mmadụ one na one wee tinye ọnụ ka amakene maka na ya dị emekwa ihe ọbụla ga-emegide mmadụ ebe a maka onwe onye ọ ga-abụ onwe ihe mere ije kelu amanne ya onye ahụ kweta na ya ga-akpọta onye ahụ bịa anya jụọ anyị ihe na-ese ajụcha ha ihe na-ese ekwu onye ọ bụrụ ihe anyị ga-akpọ udo anyị eme gịnị anyị akpọ udo mee ha anya na-akpọ ịgba ijikọ mmadụ na-abụ ka ha na-abụ nwee ike na-esi na ofe efere na-ewele nne na-eme gịnị onwe ozi ga-atụ nwanne ya ụjọ mana ịbịa na azụchi anyị na ị chọrọ ịtụ mmadụ arụsị na owoli ya sị gị mba na ya na-eme mana onye ahụ unu bịasịa onye ahụ ịkpọtara bụ na ọ na-emegide gị sị gị na onwe onye ihe ị ga-eme ihe ị ga-emekwe na gụ mee ya na ihe a ya chọrọ ime gị na iwu bụ na ya ga-eme gị anya sị onye a na ya ma nnọkwa igbu onye aka ya dị ọcha na ya ma nnọ megide onye aka ya dị ọcha maka na mmadụ a na-egbu onye chi ya na-egbu anyị asị Chineke na aja onye asị na ya ga-eme onye anyị a ọkwa na onye a mere ya ihe dị ụta o mee ya ihe a ya mee gịnị ya dị ọrịa ile mana ọ bụrụ na onye eme onye anyị ihe dị ụta ọ sị na ya ga-eme ya ya ga-egbu ya mana ya ga-ame ya ka ọ taa afụfụ ọ na-achọ ka onye ata ọfụ atọ na ọrịa ebe a ka ya tawa afụfụ ahụ maka na ọgba ngụ na-ete aka ya n'ire jochi na-abụ ọwụta mmanya bifo o buru ego ahịa omegịnị o mete ya n'ọnụ so anyị ada atụ mmadụ alụsị ma ọ bụ emekwu ya ma ọ megide mmadụ ibe ya ọzọ dịka ibe ya bụ na ebe ụdị ndị alụsị a dịgasị na ebe a na-ekpe ụdị ikpe a ụfọdụ na bụ nnukwu ego ụfọdụ bara n'ime obodo ugbu a jiri ya na-eme akpa ego dị iche iche nke ịkamokwu ọ dị otu a ekele dịrị gị kama ajụjụ anyị jụrụ na ihe a bụ ọtụtụ ihe na-eme n'obodo n'ala Igbo bụ Igbo ndị eze ọdịnala na ndị na-achị achị n'Igbo kwesịrị itinyela anya for example na mgbe ochie anyị mere ka anyị mara anyị wabụ ndị na-aga ana oge echiri anyị echichi ọdịnala a gwara anyị na o nwere ihe nwaanyị ajadu ọ na-ewero ka ọha o nwere otu o si abịa na arụsị ekpesa ihe a na-eme ya o nwere ihe ndị gboo na-akpọ ọbara ushe nwa onye a na-akpọ ihu obe ọ na-ebe ka abacha eji eme omenala o nwere mgbe gboo emegidebe nwaanyị ọ na-ewero ka ọha nwaanyị enwe gịnị ewere ọbara uche gwọta ihu n'ọkụ o nwere ya na-akpọ ọkụ ma ọkwa ọkụ bụ nke ụmụ nwaanyị na ọkwa ụmụ nwoke ji eke anụ na eme ihe ndị o burie n'ọkụ wee bịa na arụsị ahụ wee kpaa na aha afa like ekamokwe ma ọ bụ anụ obodo ide ma aja anụ ọzọ n'ala Igbo ma ọ na-amaokwe ahụ kwa biko na ihe a na-eme ya na-egbuo ya na-eme ya nke a na-eme ya nke a ma ya bụ jiri eziokwu mana onye ya were na enweghị ego ewu na enweghị ego ọkọ na enweghị ego efi nso ihe ha were bụ ọkụ ihu nwa ya wetara gị na ọbara ishe ka ya chọọ gị mma na ya jikwa akwa ọkụkọ na imeji na obodo ya ya were egwu agha aka ije kwere ya ọgụ nwa ga-agwanakwa ya ịnakwara ya ọgụ nwa ga-emere gị nwaanyị aha ewelu akwụkwọ ogirishi eze mma ewelu akwụkwọ ogirishi dose na gwa
ana na-ekwenye nwaanyị bịa na ọ sị na a na-emegide ya ana na ọ kwago mara nke bụ eziokwu na ị na-ekpe ikpe ziri ezi nakwa ihe abịa na-ekwenye ọbịa eme gịnị ọchịlụ dị iwu dose n'ala dose n'aja then the nwanyị bọk ewere ọbara ahụ metewe na ewere ya na-akpa ikenga na okwute dị ebe shed ya achọkwa agụ mma na-ekwu ọbara uche na ọkwa ode aka aka ya lụ o mechie ihe ahụ ọ nawa aja na ga-eme gịnị anụrị ọgụ mana kịta ije ebe dị iche iche asịghị weta efi weta 500,000 weta 1 million nwa ogbenye ọ na-enweghị ka ọha ọbịa ka egheri ya aka ka eze ebe ọ ga-eje ori wee vute 1 million naira. Ọ dị mma ị na-aga anị na-abụ ọzọ dịka ibe ya m chọrọ ịma ọzọ dịka ibe ya amakwana ama abụ na-ebu dibịa dibịa dị n'ụdị n'ụdị kedu ụdị dibịa nke gị dibịa anyị na-eme bụ dibịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ ndị ji mgbọrọgwụ na mkpa akwụkwọ were azọpụta mmadụ like n'ụwa kịta na ala Igbo o nwere ihe a na-eme ndị mmadụ asị gị na emere onye a na ọnya dị ya n'ụkwụ na ọnya ekwere ana ana Chineke nyere anyị oyiyi amara ije n'ọhịa kpata mgbọrọgwụ na mkpa akwụkwọ mee ya otu esi eme ya were eme gịnị atụ ele o nwere ọtụtụ ihe dị iche iche o nke a na-akpọ ndị oyibo na-akpọ ya crossing belt ma ọ bụ onye anụwa ma ọ bụ na mmadụ na-eji amoosu ndị amoosu ekwere ya zuru ike maka ebe mmadụ dị n'ụwa ajọ mmadụ dịkwa anyị ebere ibu m for the fact na ekwensu ka na-eme exist na ajọ ihe ga-adị ndị ajọ mmasị na mmadụ amazi ike na ya amadị ndụ onye aga n'iru ma onye abụrụ mmadụ mana nwa onye aga n'obodo oyibo na ya amadị ndụ o jiri ezigbo ihe bata anyị na-emekwa ihe dota ahụ ihe ọ bụla i mere onye a na ọ ma ndịrị gị ile for the fact na aka ya mee gịnị ọ dị mma ndị be anyị na-ege ntị tata agaghị ohere na-akpọ jụọ ajụjụ mana ị ga-ewere akara ekwentị eze mmụọ ọzọ mmadụ abụchi ene nwa aga nke bụ eze mmụọ na-abụ na-aga anị na-abụ n'ụdị nọ na-aga anị eke anị amaokwe nakwa anị obodo Idedu. Akara ekwentị ya bụ 08068461936 08068461936. mana achọrọ m ka gịwa jụzụ ajụjụ ewe ndị mma ewe ndị chọrọ ịkpọ wee jụọ ajụjụ gịwa na-ege anyị ugbu a ga-ajụ ajụjụ ole na ole agacha ya maka na ewekwa ndị mụ na ha ga-abata ebe a Fabulous abatana mana anyị ga-ajụ ajụjụ ole na ole ị ga-ajụ ajụjụ ole na ole jụọ eze mmụọ maka na ọ dị mkpa nke ukwuu na ịkpọ n'akara ekwentị 09097711009 09097711009 maọbụ ịkpọọ na 09023111009 ị nwekwara ike ịkpọ na 07050791009 ịkpọ ka ị jụọ ajụjụ nke gị ọ nọ ebe a ugbu a ị jụọ ya ajụjụ nke gị ị ga-ajụ ozugbo ka anyị wee na-agbapị ọsọ gwa m afa gị na-ebe isi akpọ afa gị na-ebe isi akpọ ọkwa eze Enugu dum eze Enugu nwanne gị nọkwa ebe a eze ọ baala gị my brother udo ọ na-anụ ya daalụ eze Enugu dum eze Enugu bụkwa eze mmụọ n'aka m ngwa ọ ya na-aga anyị aka ma ngwo ọ dị mma
ka m nwekwara onye nke gwa m afa gị na-ebe iche akpọ afa gị na-ebe iche akpọ aja ndị ka email kụzie okwu ike o ngwa gaa n'iru aja onye nwere nsogbu ahịa ọ dị mma eme ị ga-akpọ ya n'akara ekwentị a ọ kọwara gị nke a ọkwa iji akara ekwentị ya ọ dị mma ngwa ga-ezie ntị ka m kpọrọ gị ugbu a akara ekwentị ya bụ ọ dị mma ọ dị mma akara ekwentị bụ 08068461936 08068461936 ngwa daalụ daalụ ọ dị mma ọ bụ anyị na eze mmụọ na-akpọ ịkpọ ịjụ ajụjụ nke gị ka anyị were nka gaa n'iru bee ya nkenke ya gazie ngwa gaa n'iru bee ya nkenke biko ihe m chọrọ ịmata ahụ dịka ihe mụ ịkwụ tait ka ndị omenala Igbo ji akwụ tait ihe m chọrọ ịmata. Nwanne m gwa gị elu ntị ị ga-ajụ ndị ụka ọ dị mma mana ọ ga-asazie gị ndị omenala ịmara ihe a dị n'omenala na asụsụ a bụ asụsụ ndị ọzọ ngwa eze mmụọ my brother ihe jụrụ abụghị ajụjụ because tait a ihe a na-akpịa n'Igbo bụ otu ụzọ n'ụzọ iri ka ha si kọwaa ya ka esi kọwaa ya n'Igbo but n'ụdị omenala ndị ụka na-akwụ n'aka onye nchụaja n'ụlọ ụka ma ọ n'aka ndị ụka mana a ga-asị gị ihe iweta n'izu gụ ka eyi iri were ofu wee meje jee nye Chineke otuto mana n'ụdị omenala otu esi atụ otu ụzọ n'ụzọ iri na omenala bụ ọ bụrụ na ịfụ na Chineke na aja anụ mere gị ihe dị mma ịfụ nwa ogbe ọ na-ewero ka ọra ma oyi ka mma ma ọ bụ na ịbịa n'obodo fụ ndị a na-asị a na-ewe na oworozi ihe ha bụ na Chineke emeri gị ihe ọma ịkpọrọ ofu onye je gosi ya ezigbo ihe ọ ga-eme ka ọ baara ya uru ọ chọzọ ịkpọ gị na ekwentị nke gị biko ihe niile a na-ekwu ebe a abụrụ ebumnobi anyị ọzọkwa dịka ibe ya bụ na dịka eze mmụọ si ekwu ọbụrụkwa ya na-eme ọkwa ya na Chukwu na-eme ịma na ọ bụrụ ihe niile bụ mmadụ pụta ewere nke ọ bụ ya awa na-eme na ọ bụ ịkpọ ya ewere ka ọ ga-esi kọwarị gị ọ kọwarị gị ya mana ma nke niile ọ kọwara ma nke ndị kpọrọ akpọ kọwara bụ ebumnobi nke ya ọ bụrụ ebumnobi anyị n'ụlọ ọrụ anyị ebe a ofu onye na mmadụ ole na ole ka m na-ewere ka anyị wee na-apịachizi ya maka na ọ bụ ya bụ ihe anyị na-ekwu gwa m afa gị na ebe iche akpọ Ifeọma ebe ka isi akpọ Ifeọma ngwa gaa n'iru nwanne gị nwoke nọ ebe a ihe chere eme a ga-enye gị akara ekwentị ọ ya ka anyị ji wepụta akara ekwentị enwerezi ihe ị chọrọ ịjụ ejubazi ya na nke a ọ bụrụ ihe a niile ka anyị ga-ekwu ebe a maka oge daalụ ịma anyị anaghị agwọ ya ebe a
anyị na-agwọ ya ebe a chaa. Ọ dị mma. Gwa m afa gị na ebe iche akpọ. Afa gị na ebe iche akpọ. Nde ka email. Anyị na-anụ ihe ị na-ekwu, gaa n'iru. Ngwara Chizzy bee ya nkenke. Ngwa bee ya nkenke. Ekele. Ngwa jụọ. Jụọ. Ọ dị mma. Eze mmụọ nri ha jụ. Ọ dị maka eze mmụọ saa gị ya. Nne ihe dị ụtọ a, o nwere ihe a na-eme bete ọ na-adịgide bikos ihe anyị na-ekwu bụ ihe kwụrụ ọtọ. Ọ ka mma ụdị ajụjụ a onye chọzi ịjụ ha kpọọ gị n'akara ekwentị ka ị kọwara ha ọfụma maka oge anyị. Onye ka eji ya akara ekwentị, ọ bụrụ ihe niile ka a ga-akọwasị ebe a. Unu chọọ ịkpọzi ya, unu akpọ n'akara ekwentị a 08068461936 08068461936 08068461936 ma ọ bụ na-ejekiribe ya na Kpakpando TV na YouTube maọbụ na Facebook na-ewere akara ekwentị ya na-akpọ ya, maka na ọ bụrụ ihe niile anyị abịara ikwu maka ịgwọ ọrịa ebe a. Ọ bịara ịkọwa maka omenala kpọmkwem. Ọ bịa bụ isi sekpụ ntị o ji bịa ebe a maka ike ikpe ka ndị Igbo. Ọ bụ isiokwu anyị na nkịta abụ ka ndị Igbo si ekpezi ikpe n'ala, kpee ikpe na gboo. Anaghị enwe ihe dịka ọgba aghara. A na-agba eje akọ ewere ka ihe si kwuo n'obodo, eje na ọdịnala ebe ndị obodo na-ekpere chi ha wee nwụọ iyi ihe niile a na-aga nke ọma, onye ọbụla ebiri n'udo. Mmadụ agaghị na-atụ oge a ka a na-eji ofe iko aṅụ mmanya. Eze mmụọ kwa ya bụ ihe a na-eme, ejiri ofe iko wee wụọ mmanya. Ọ bụ udo a ka a na-achọ. Biko ị ga-achịkọnatazi ya ọnụ wee nye ndụmọdụ gị. Yezi akara ekwentị onye chọzi ịkpọ gị, ọ kpọọ gị n'akara ekwentị gị. Ndị chọrọ ịkpọ gị ọ dị ka onye nke ka anyị were nke. Gwa m afọ gị na-ebe iche akpọ. Gaa n'iru nwanne. Ọchụ iyi emere ka egide nwoke ịbịa fụrụ meje anyị ọdụ ka ahụ. Ngwa tinye ọnụ n'ofu nke na emecha ya agbade maka nke a. Ngwa emecha ya akpụde maka nke a. Ngwa gaa tie. Nke a bụ ọ dị mma. Igbo na-ekwu gee ntị were ọkwa iji akara ekwentị ya. Ọ dị mma, m ga-akpọrọ akara ekwentị tupu anyị emecha ka ị were ka ị kpọzie ya ka gị na ya kpa. Ya gazie. Ọ dị maka anyị chịkọnatabazie ya. Mana maka ndị na-ejibeghị akara ekwentị eze mmụọ, eze anị, eke amaokwe nakwa eze mmụọ anị obodo Ideedu amaokwe. Ana m ekwu maka ọzọ mmadụ abụchi enenwe aga. Akara ekwentị ya bụ 08068461936 08068461936. Cheta na isiokwu anyị n'ụbọchị nketa bụ ka anyị si ekpe udo na gboo, na-eje aga ọmụmụ anyị, ebi ndụ anyị. Anyị abụrụ maka ịgwọ ọrịa ka anyị kwuru na anyị anaghị agwọ ọrịa tata. Ọ bụrụ maka ịgwọ ọrịa. Ịchọ ịkpọzi ịkpọ anyị n'akara ekwentị a gị na ya kpabazie. Ọ dị mma. Eze mmụọ ihe ndụmọdụ maka na oge ịfụ na ya nọta na ya. Eze na-asa ya kwara. Igbo ekene m unu.
ndụmọdụ nwere ike inwere ihe ndụba anyị na ndị Igbo bụ a sị na onye nwata chezoro nna ya ma nga n'ihu. Ndụmọdụ nwere ike inye ndụba anyị Igbo bụ ka anyị hapụ ịghọrị n'onwe anyị, ka anyị hapụ iji omenala ndị mba ọzọ wee yiri isi na be anyị. Ihe a na-emebi omenala abụrụ ihe ọjọọ. Omenala abụghị arụ. Omenala bụ kwụwa aka ọtọ, like n'ebe m na-efe ofufe na arụsị na aja na ama okwe. Mmadụ ọbụla na-akwụ ahụ ọtọ ma ọ bụ na ịtụrụ nwaanyị ime kee ya ime, ịma mbata ebe ahụ. N'ịdara mmadụ ana ya n'ike, ịma mbatakwa ebe ahụ. Na ị na-emegbu nwa ogbenye, ị na-eme arụ dị iche iche, na ị na-anata isi na aja wee na-egbu mmadụ, ịma mbata ukwe. Ịbata ebe ahụ, ihe ifuru isi bụrụ. Anyị nwa bụrụ ebe mmadụ ga-eje kwachi iko ma ọ mee ihe ọjọọ dị iche iche, ije yiri ezigbo akwa gbalụ shuu bịa gụwa ịma mma mba, ị ga-akwụwa aka gị ọtọ dị shọt na aka gị megide. Ọ dị maka ka esi afụ gị dibịa maka oge niile ndị nwere ikpe, kedu oge eji abịa n'ikpe ikpe na alụsị? Ụbọchị eke na afọ ka eji abịa na eke anị amaokwu bịa kpee ikpe na ewere ya na-emegide ọ bịa kọsa ya. Ọ ga-adịrịrị gị na mma, ọ ga-adịrị gị na mma. Nke tọrọ ụtọ nke ukwuu bụ na ndị be anyị adịghị aghọta na gboo a na-ekwu ya, ọ dị ka atụọ ịnụ asị na ihe a Naijiria ekwu na ọkọcha na ọ dị-akọ na akpa dibịa bụ na dibịa jiri eziokwu aga ma eze mmụọ ji eziokwu aga, ihe a da-akọ ya maka na ọ bụ mechie ihe ọma ndị mmadụ ejiri ihe wee na-ekene. Ọ na-abụ ije na nke ọzọ mmadụ abụchi enenwe aga ihe na-adị ndị mmadụ na-abịa, onye na-agafekwa ọbata ma ọ mana ihe ga-adị na ọ ga-ejiriri ofu ya ọkpa n'ihu ihe wee mechaa ọnụ wee pụọ, wee bụrụ na ọ ka o si eme ya. Ewezara ajụjụ unu chọrọ ịjụ ọzọ mmadụ abụchi enenwe aga unu ga-akpọzi ya na 08068461936. Ụbọchị ọzọ anyị ga-abịazi kọdọsa ịmụ ihe ndị ọzọ akọrọ ọfụma. Unu kpọọ ya na 08068461936 08068461936. O bụrụ ha okwu n'ebe a unu kpọbazie ya, ọ ga na-azazi unu. Ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị mma. Eze m ama m na ụbọchị ọzọ na anyị ga-akpọ gị, ị ga-abịa. Ọ dị mma. Ọ dị mma. Ọ dị mma, a ga-asị unu bịarịrị ọzọ. Unu nwere ike ije kiri ya na Kpakpando TV anyị nọ na YouTube ma ọ na Facebook, ya eje kirizi ya, ewekwara ebe a erukwa gị na ya na-akpazi. Ọ ga-adị nwoke ma dịrị nwaanyị ma ngwara ọnọdụ ugbu a anyị abatazie kọọlụ unu ụzọ ọzọ unu ga-eji bụ ebe ala onwe unu maka na enwere nwoke ọma dị ebe a, ụdị ego o bubata ebe a, mgbe ha hapụ ya taa na ọ ha ana ọ gaghị akwa akọrọ m ka e ụdị ego bubata ebe a taa, mụ na ya ga-afụ. Abụ m Chizzy Ani ka m gbughara ọnọdụ ka anyị batazie wee na-aga. Ma ọ ga-adịrị na mma kene m ndị amaokwu niile gbaa gburugburu.